ile mere ije ebe anyị kelekọ m n'ọzọ okwu m agaghị okwu m agaghị ogologo ekele ka m na-efe n'ọnụ again ụnụ nwanyị anyị nọ ebe a tata bụ imechi afọ ikele Chineke nke nyere anyị ndụ tata na mbido afọ ruo oge ugbu a ọ dịghị mfere onye dị ndụ bido na Jenụwarị ruo tata ekele Chineke tụọ anyị nwa onye Igbo dị na Ejigbo na-asịrị Chineke na alụ na nke na-eme na-ayọkwa na nke ọ ga-emere anyị emere anyị ayọkwa ya anyị ekenekwa ya were asị afọ a gara mma na obere afọ nke abịa bịa mere ya mma tụọ asị m niile bịara ebe a nnọọ okwu ndị bịa nke ndị anaghị aka ya mma ihe ọma ga-emere anyị niile n'ofu n'ofu nwoke ma nwaanyị niile bịara ebe a na-arịọ Chineke ndị arụ adụrụ ka a na-asụ ebe a na arụ dị ha mma ndị akpata ego n'afọ a Chineke a na-ekwu afọ na-abịa abịa ka egosi ụzọ egosi abata na akpa n'ofu n'ofu anyị na-arịọ Chineke maka na arụ isi ike ndụ nka nka biko unu soro anyị kere Chineke ọ dịghị ezi asị m ụnụ nnọọ ihe ọbụla anyị wepụtara ebe a anyị ga-akwụ ihe ọ na-adịghị eme ka anyị mee n'oge anyị nweta iri ihe anyị si esi ọsọ anyị debere ihe unu ga-eri wee na-ekele ndị niile nwere ike ịbịa ebe a tata n'agbanyeghị ihe mmemme nwe asị tata ahụkwa ndị ma ga-abịa nwe ndị ga-abịa nọ n'ụlọ biko na-ayọkwa ndị Igbo speaking n'ebe a nye na mmesi mmadụ 25 enwe surprise phone after very soon Igbo speaking n'ebe a mmadụ 25 na nye na mmadụ 25 ndị meeting na-abịa meeting n'ebe a 25 group ọzọ n'ebe a ndị group ọzọ ọ dịza na ebe a Adézọ n'ebe a gịnị mmadụ 5 ọzọ ama mụ nọ na-abịa na nọ n'aka gịnị mmadụ 5 Adézọ mmadụ 5 ndị ụga dị Ejigbo ka oge ụmụnna m bịa everybody got 30. We'll go 30. Okay, space advertising. Don't get it. I'm not going to buy any matter 5. Also sorry because okay. Ndị Igbo biko some of you anaghị ihe onye eze kwuru. Ndị Igbo speaking onye eze si ya chọrọ today na na-enwe some level of empowerment personally from him.